Ke bisa aptas. Eje mi si aja. Na dia yo. Ife wo ira to so nu kenu. O de so nu kan keta. Ife m na cho nu kenu. Keta kan no go kan keta. Ngwa gbuelu molo. Ina akwasi keta bu na Pino Pino nwanne m. Ana akwadori ya harvest and bazaar n'isi yo. Isi harvest and bazaar. Harvest and bazaar n'isi Pino Pino. Inje kwala keta kiji keta na akwadobe watago. Ha bu lulu mbosi ya nwa. Agunara going gone. Pino Pino aburu nkege. Ya bosi harvest and bazaar. Wako na going gone. Pino Pino aburu nkege. Harvest and bazaar. Harvest and bazaar. Okay. Okay. Hey. Mesaya fun bosi ya nwa. Ande si. Hey, harvest and bazaar. Isi Pino Pino. Ebulugo mi anu. Ladies and gentlemen, Tata Kaneme, Harvest and Bazaar, Pino Pino. And I make a man on your puna. Yekata. Okay. Upotita. I have to go back one. Obia Robo. Obia Bunya Bia Mania Gariba. Only Nekarisita. With Tata. Nekarisia. Muerota. Pino Pino. Tata Bobos. So, because the guy, oh, God, I see, can I remember Campa? It was done. Guy, we go over. Oh, yeah, for another. Go about it. Don't want to be done. I'm more like it's like 1 year about. Pero I like Yano. Above my friend, Nancy, Tommy Bunya. Oh, man, do not go some milk walk with a kubia. You might go in Jibia. You might go in Jibia. Because 30,000 naira. It was one money 40,000 naira. Pino, what don't about? Sorry, 40,000 naira. All the way go. Can you say all you must remember? Pino Pino 250,000. Yeah, see. How are you? Get about 250,000. But we're not Pino Pino can come here. Pepe. Menya Pino Pino, one plot of land. Can you give me a message? Take your one plot of land. Take your one plot of land. Pino Pino. You came and now we are sexy baby. If you open up what's I'm interested. Me for open shop. Can you go and MC, can you 2 plot of land get an express? Buy. I know my inheritance. You will know. Yes, 2 plots now. Can walk on. My inheritance. And you know come on half plot of land. No, my inheritance. My inheritance. Bikono, it's okay. Don't fight. Hey, Pino. If I broke general now, so I log out. Hey, man, you can use 300,000 naira. Can you marry a sister at 250, 300,000? And then you Pino Pino, go 1.5 million. Yeah, but I'm working at 3 million. Oh yeah, what on? Okay. My inheritance. Take for my inheritance. My inheritance. Can go spend enough from the nine. Eh? Book on ordinary people. You connect to mobile only. Eh? Can go spend enough from the nine. Because. Can you battery you? If you're going to get
Nobody n'obi. Ọ bụ na ebe nọ si n'obi wee. Ọ bụ na nchetara maka gị obi na-atọ m ka anwụle. Biko, ịtụ m obere ohere biko. Amakwa m na ị nwere ọnụ ụtọ. Ọ bụrụkwa na nna wọle gị ọ bụrụ na nna wọle gị ndụ a just ka mee ka ịghọta na love nwere o si n'obi. It's from my heart, o si n'obi. Biko. Anụgo m ntụ, mana m ga-ana na ya ka m kechie ya eche. Nchechazi ya, m ga-abịa gwa gị ife ncheta. Asịkwa na mba. Ka m chegodi ya, m ga-abịa gwa gị ife ncheta. Pino. Hey, man kiye bukom. Ukuru na-eme ncheta gị ntu a. Bịa kpọọ afa gị n'ime mmụọ, nwe ka o si ime na arụ eme nwa jụle. Ya arụ ajụsịa mfe oyi. Hey. Pino, ọ nọ n'echego maka ife ahụ. Echego m ya. Ya bụ na ikwetego m. Oh, Pino nwa. Well, imani bụ royalty. Diokpala eze ba. N'ọkwa n'emi ya, ị dị educated. Ma mma nwoke. Ị na-ekpo m n'ọkwụ. You're so handsome. Mana, ce n'est pas problème. Hey. Hey, Pino, you even cap. Oputa, there's just one problem. Problem? I can't find. I like a kind of couple. At least let's get to know ourselves better. I'm not going to You back, Aliana. Maka, oyama semna. I know tata, echakobi ozo, anokwa abasa, ebidi court, nwekwa divorce, and all that. Pino or anything like that in her life. Pino. Kedu ife tiri unu ga-echa? Ka ife iji chee na mụnwa wụ prince, ya atacha afọ niile ebe nna achụ Pino. Wee nweta iwe na-asị m esi n'ọkọt ka esi n'ọ divorce. Ana m apụala. Isi dị m mmanụ, Pino, ife ọbụla i mere dị m mma. Ọ na-amarụ m ruru oyibo na-ada m asụnye gasị na-abụ m. Ekwe na oyibo anyị eme m njelụba jankara. Mee ka isi tinye m nwa igwe obodo a na gbagharịa. Pino, iji m n'ọlụ. Odogomanya na eji m n'ọlụ, Pino. Hai! Say Pino no okorobịa na-esogharị Pino ayatara mana ama m na-asọrọ ka na-akụ. Oh, please. That's Liana maka na fa nwere ọnụ. Don't pay attention to that. They're senseless. Hey! It's never bụ Senseless. Senseless! Ekwu na ife ahụ asịrị ka na-akụ. Akwụrụ m na-asịrị. Pino nke ikwuru ka m kwete. Prince, hey. Can I get something? You do go dim. More you kwechili. Biko kwechili m onwe iba. Mmegide ajụ m Pino. Imo ma na ịghọtara ọha. Na ife dị gị prince obodo dị ka m na ife na-ezuzu ya. Ọ dị mma. Mma bịa ka nnaba na taa metalụ mkpụrụ. Nna m anọgide ndị nche ka abịa chọba. Yolo problem. Hey, ọsụkwa ọzọ. Mgbe m mebulu hostel, ihe ada asụrụ m efe a otu efi abalị mma akwụkwọ Igbo. Nwere ka nje naba. Pino nwa. Au revoir. Ọsụkwa m au revoir. Pino, ka ị na-emekwe nne m ife? Ekiri fọ. Ọ na-efubere na m fụrụ gị n'anya. Ọ na m egosibere gị ihe ị ga-eji wee mata na m ga-emenwe ife dị na gị.
Ihe ego na-edobeghị afụma obi a na-adaghị mma. Ngwanize mbaza anyị membosi anyị isi. Ọkụmma wee kaji weta ego. Ma wetara okwu ego, nnukwu ego 300,000. Ka m vutere vunye gị cash. Ndozo wetecha ntọta ego obere ego ji asịgo onye asịgo onye ga na nke anyị ọmụ ụfọdụ ọdịcha ka na nwa ego ọkụkọ. Mana ọmụma wetere nnukwu ego 300,000 bunye. Gene, you don't have to beg me. Ayozina mayo. Isi okwu ka m na-agwa gị. N'ime ndị niile na-achụgharịcha m na-esogharị m n'ike n'ike. Ịkwado gị eziokwu, ọ ngwa ka m kacha wee like. Yeah, you're my spec. You mean here? Eziokwu ka m na-agwa gị. Ndị niile na-eme ya bụ ka ndị niile na-anyalụ m ego. I just want to scare them away. That we can wait time for you. Just you. You mean Chai. I want him. Okay, how you doing, sir? I want him. Hey. Hey, Chai. On this. Oh? Hey. Ngwamukolo mama. Hey, you good? My man. You go na again, boss. Ya kijeneze mi. Take us the way. Okay. I just can't do it. You go outside and get less busy. I'm on the panty gear the penalizations. Yeah. Papa, if you need to help them, if you sold them better than keeping up with men, I'm too much. Yeah, even another night. So, Muna, na Matiaka, about an JJ. Not just flogger. Concentrate on the middle side. Pino Pino Bano. Oh, my, I so panty. If you have a pant, Pino, I'll give him a pant. Your pant, Pino Pino. Oh, my God. Kawalia no one is so panty. Man, I'm a peaceful person. I try to so at all. So, come care the always. You know what? Mtu, kai kezene ke. Sike all. Sike. Was so pant then makana we so the. Mba. Careful. Mba. Did the wrong. Take and get so bright now so panty. Oh, my way is so panty. Eben did that. Because I'm panty. Panty Pino. Careful. If you don't walk it, come like one. They go in about war. You might win. It's not a bomb back and I get it. He didn't go war. I tell you, go bomber. When you say I went at in our car, I don't want to go. Okay, Pino. If you're gonna add less busy, I'm waiting now. What I go? Can you swallow the pantana? I'm saying Chitaliga. Okay. So kind of my own. Wash that place properly. What I told you. And who do can swallow again? Yeah. What is it? Chibu. I think I'm not going over there anymore. I think it's time for us to go back to Ghana. I think so too. Especially the way the men in this village are following you around. I think we just need to go back to Ghana. Chibu, seriously, I am tired. At first I was enjoying it. I didn't mana kita nenu kuwani nezi sugari mnazu yobra nwoka na achugari m n'ike ngwagwa m konye ma aho kita konye ma aho we happy bia. I'm confused, I'm tired. In fact, I've lost it. Eziokwu enwere ike tete eji imamfuzi m obula me disappear go. I can just disappear any minute from now. No problem at all, okay? Don't worry.
Gwana m ife na-eme ka m malụ. Nyerụkwana na onye isi aka. Pino Pino. Since ị batala obodo a, ụmụ nwoke nọ n'obodo a nọ na nsogbu. Fa nọ na gbagharịa. Baị gị na Chidi, Pino Pino na Chidi ịgba ịzụba isi aja n'afọ onye n'afa Pino Pino. Baị napụ men ego n'ụzọ n'afọ onye n'afa Pino Pino. N'ekwe na anya ahụ, kedu ife unu na-ezozili m ezo na na-achọrọ ka m malụ? Ka m apụrụ apụ amakwa m ife na-eme. M pụọ na ana m anụ ife na-eme. Ụmụ nwoke unu ejidego fa kpụsị afọ isi, ọ bụkwa ezigbo isi kụrụ kpụfa nọ isi akpọrọ alụbat. Onwe ndị unu nyesịrị afele ma na-ayọzi ego n'afọ onye n'afa Pino Pino. Papa, men deserve it. Eziokwu. Men deserve it. Mụnwanụ, man. Pino Pino ka njọ. Ụmụ ife igwe ama esi na ị ga na-emezi papa alụbaja nkara. Onye a bụzi ife a na-alụ kịta ma ịja nkara. Papa na-amalụ na onye tara amụ irigokwe na-eke, rie oye, rie afọ, rie nkwụ. That is even na chukwu bụ na ego a ga-eme n'isi gị na iligie. Ego a ga-enye ndị ụmụnna iligie. Ego a ga-enye ụmụada na iligie. Lezienụ na mgbazi n'aka nụnụ. Ị galala ọnụ n'aka m na mme presọ bụ etụba nne gị ime o ji wee mụ gị. Nke esi mmadụ na-aba adịgodi iche na ife na-achọ ime ka ndị mmadụ wee mara na ọnụ ihe ị galala ọnụ. Ọnụ ife gị galala ọnụ. Papi chulo. Pino Pino nwa. Papi. Pino Pino. Papi. Papi na galaba n'ọnụ n'aka ma ọ kwanye aka ndị. Papi daba. Papa tilo. Alụba chakara. Ntu. Ya. Ntu kenka ọbụla mgbe ọbụla m gwa nchọ ịgwa gị fesi dị serious. Ị dịba busy. Biko bịa na m egwu bịa nwa efe chigwa gị. Awụta ọkwa ngo. I'm na mmadụ na-dress up na mmadụ na-achọ ịdị sexy, na-distract ya. Onwe ebe ewu dị nke dị sef. Onye chọrọ ka ndị sexy. Bịa nwoke m. Bịa ntu. Ife nji kpọọ gị bụ a sị na anyị kọkọ mamịrị ọnụ ọna gịnị. Ọgbọ ọfụfụ. Nya ndị Igbo sikwa kama efi m ga-agbanarị m ka m gbubeli ọdụ. Eziokwu. Ife a bụ ilu ka m na-atụrụ gị. So okwu m na-achọ ịgwa ya bụ maka Pino Pino. Ọ bụkwa sọ mụ na gị na-abụla ka Pino Pino n'ụgbọ a. Ụmụ ikorobịa niile nọkwa ebe a ma ndị Igbo ma ndị marọ anya fadị na Pino Pino. Nya ife nna gwa bụ kama mụ na gị na-abụ ga-eluzu Pino Pino. Ọ ka mma na iwere sọpọtụ gị niile nye m. Kwado ụmụ nwa bụ nna gị ka anyị were mgbe nụbata Pino Pino. Papa, oke ụdị okwu dị ife a. Eche ni okwu ọma anyị bịa kịta anụ kwutebe ihe n'ọkọta nnọọ ebeze koile kụzi rubbish. Ife iji endizi okwu otu a. Echekwa m once in your lifetime n'ihi ekwute okwu ya emesie onye ọ na jubilate onye ọ na-enwe anwụrị as a family. Ịbịa kọ rubbish. Kezi ife you mean by that? Ife a bụrụ egwu ndị nna. M support gị. Ife a egwu young boys parade. Ị na-asịkọ m egwu ndị nna. A na-eme battle of the sexiest in the village. Ife mọkọrọ mmụọ wee kolobịa gbachapụta anyị dị on. Ihe etiri m arasị nna m ebe gbakịta na na-akụkwa. Eche m nyere m obere 2 plot of land nye m ego ka m mbechaba ndị on. Bịa ntu na-eme anya na ọmụ a bụ nna gị. Na-eme anya ntu aka na-enye gị nri. Ihe nye nwa gị nri. Ọfọcha nke inye nwaanyị nri. Na-enu gị. Ọ ka gị mma na ike ntị ife a na-agwa gị. Ebirikwana otu wee chụba efi ewu ojii bifo chi ejie. Maka mụ na gị na-abụrụ ụzọ Pino Pino ife na-eme gị mee nwa. Nya wọrụ sọpọtụ gị nye mụ abụ nna gị. Ka anyị nọta Pino Pino. Bịa ma mụ na ya na-ama aka. So kwado m. Papa, ife a bụrụ ife inye nri. Ọ bụrụ okwu ndị ka a na-ekwu. Ife ahụ ka anyị dị kanarị seksi. Ọ na-asị m inye nri ndị ka a na-ekwu. Ndị ka mbizi ịkpọsara m otu ọ bụkwa ibe akịna mgbe ihe transfer na again. A na-ekwu okwu anyị dị seksi na-asị m inye nri. Nke na-agbaka m isi bụ a na-ekwu ị na-ekwu seksi. Ị na-ekwu seksi. Ife ọbụla bụ na-ekwu ikwuo seksi. Ndị na-egbule m bụ ndị ọcha wetanya bụ oyibo seksi. Ịbụzie seksi mụ abụrụ gị seksi ito. Maka mgbe m nọ na panya bifo nwa gị
When the Jew, my body, Monday can be Pino Pino, and I try him. They were not an answer for different support one nugget. Emery never can work. Odogu. Masifako. Ezigbo oyimo. Imo na mo na ya dika gwon. Na mo ife na eme no wa no. Ikuku na eku etu a. Ona ekusasi aje tu o se ekusasi aja. Anya de lo tezi eba video. Mana mo eme lo so Igbo ezigbo oyimo. Masifako. Ija mbe kwa no begi. Ima eri nwunye m ji we nwuru. Ambolobia na ndoba. Eri nwunye m nwụrụ ka m ṅụrụ iyi na nwụrụ nwaanyị nọ na be anyị ya ga-achazi m aka n'anya ka o luo nke ọnụnụ wee fụọ ofu nwa n'obodo anyị. Edi m pụtara ụwa fụ nọ m nwa ka ọ ga-eju mgbụrụ mmadụ ya n'iru ịmakwa nwa bụ ime na-enwe anya n'iru nwa bụ nwoke n'obodo anyị a anya na-enwu iru na-enwu ebe niile na-enwu anya wee sị ebe ọ bụ na enwere dị etu a na m na-eche njikwa obi m ife ngwe na mama nwaanyị ọzọ na nke o chide nkịta afọ m nwa n'anya karịa nwunye m anwụrụ anwụ anwụza ike bụ eziokwu nya ije mbịa be gị bụ ije udo ọ ije obi aṅụrị ọ ya ka m bịa maka achọrọ m ịbịa n'ọnwa ya Mpakala nwoke m ịgbana asị na mpakala ya ama ọzọ mana ọzọ ya ozugbo ọdụ ụda ka ị na-abụkwere ife a ihe m na-aghọta n'okwu gị bụkwara n'ọpịa nwa m ka ibe Pino Pino nwa achọrọ m ịkpọ afa ife ndị oyibo na-akpọ preemption achọrọ m ịkpọ afa achọrọ ka o si n'ọnụ gụpụta ịma anya bụ nwa na Chukwu pịrị ya apị ọkpụrụ ya akpụ Pino Pino ya bụ nwa galakwara m ọnụ n'aka maka na ọsụsọ nkucha wee tụba nwunye n'ime oju wee mụ nwa ọ bụrụ ife taa emekata presọ imekakwa presọ nka ọ bụrụ ife eji ọdụ ekwu emeka m mana ụmụ okwu ọzọ dị na ya na onye ọbụla ya anụkwanụ nwa onye akwa na-achọ chedi adụmakụja maka na nwoke m anụgo m ife ikwu alụmdi na nwunye bụ nwaanyị akwụkwa na okwete nwoke ahụ wee so ebe ọba na mma ajụ nwa nwaanyị ahụ Pino Pino ka mmalụ ka ihe si wee maka na ịmakwa na ịbụrụ anụ taa na nke na m abụrụ anụ taa rapụ maka afọ ọnụ ọcha rapụ maka arụ ọnụ ọdị ka ndị aka nnọkwa n'ife a na-eme mba ị na-agwasị m agwa enwere ike ị na-ene na ụmụ young boys ọ dịghị ka ọba bụ ndị ga-enede nwa gị anya ọmụnwa ji ife nwa gị na-eri ọmụnwa nwere ọnọdụ nwa gị ga-abụ ọbata obi adị ya mma ụmụazị ahụ ga-eriju n'afọ ife ọfụ ekwugo ịnụ nwaanyị ịnwetago so nya ife na-agwa gị bụ mana ọ nwere ife ndị oyibo na-akpọ influence ịmara gị nwa bụ papa Pino Pino nna Pino Pino o nwere onye ọzọ ga-ege ntị mgbe isi na bụrọbụwa ya ịgwara anyị okwu nke ị bụrụ nọmba 1 tutu nke ndị ọzọ abịaba nya achọrọ m ka ị were ọnụ ama iji bụrụ na ya wee bụrụ okwu okwute na m wee na-asị ịnwa bụ maazị Ifeakụ lụalụ m ya bụ ọrụ gwa nwa gị nwaanyị okwu ka o kwelu na gọọmenti ọkwa nsọ mụ abụọ mbaka na ji ife oyi eri ọkwa nsọ mụ ya edozi ya arụ ife niile dịkwa gị n'aka na nwere onye si n'ụmụ ikolobịa bụ mmacha mmọnwụ kafa na-eme ọ gbara ezigbo mmacha mmọnwụ kafa na-eme o nwere oyibo nwa m na-ada asụlụfa maka bịasịa na o nwere ka o si asụ ya bụ oyibo mana ife nye bụ oyibo pụtara bụ ụfadịba ya onye ọbụla agwakwara ụfadịba afọ ya afụgo n'akwụkwọ ọ bụgoro agwọ ịbanyegoro ife a na-eme ịbanyegoro ife a na-alụ amago m ife mmemme mana ịmakwana ebe esi ka ọnụ mba n'ọnụ mbara anya i wee ribezie n'ife ka m nwere onwe m rizie elu wee lụzie ka i wee ribe nwere nsogbu chacha nsogbu adụrọ maka ndị anyị si na mbọsị nta achụ anya na ebe ịbịa n'ụlọ ndị ụfọdụ kwa na ụmụ mgbe nchi na-ada eje liftanship achụwazi mgbada
Hey, Pino Pino, let me even ask you. Those men that are coming your way, I'm talking to you. I can hear you. Those men that are coming your way, do you love anyone? Yes, I do. I just hope you'll be able to prove worthy. Chigo, enwonye nke m na-anwụ. Mana ị ma nghọta. Mgbe oge ruru, ị ga-aghọta. Okay, Mage etinye gumu guys na Bahariya. Mage etinye gumu boys na nnukwu nsogbu. Ọ na-alụkwa ụmụ boys jankala. Ojukwu ụmụ guys no. Chalu. Nwe gwali tori ko. Nwe gwali pụta biko. Iwe niwe. Kedu ife nke apụta? No, achọ m ịma kedu ife ụdị mmehili apụta. I chere nwepụrụ moto ife o ji egbu mmadụ. Nwe gwe. Iwe niwe o. Ya dị na ka ma iwe mgbachikwa n'oge ya bụ ka iwe nwee ka iri ka m na-agba ihe aka nwoke ka nwoke. Kedu ife ọ? Nwe gwe nego m anya. Iwe nchọfụta bụ na ngị bụ ọgbata ufie nwere n'ihe m na-achọ. Ebe Pino Pino nọ. Sọsọ ngị nwa bụ onye nwere ike inye m challenge. Inigo m anya wezu ndị niile nọ na village agụ ya nonsense people. Ọsọsọ gị nwa bụ onye nwere ike ịgba m aka. Wee sị ka m bịa ka m nkwụsị gị ka m na-akpa ya. Ka ị mara etu anyị esi m ya. Chalo. Ka m ghọta. Maka ife ị na-ekwu ka na-agba ya okirikiri. Gwa m hụ ha ife chọrọ. Okay, magwa. Achọrọ m ka gwa m ego niile spend n'isi Pino Pino. Ma nke ka ga-spend. Gwa m vancha ka m balance ha. Onwe gwe ọkọchị alcohol udu mmiri. Onwe vancha ejego. Ego one ka ị nwere? No. Achọrọ m ịma ego one ka ọ dị ka ị nwere. Iji anwa m nwa ọkpali igwe obodo aka. Ego ole ka iji? Ọkwa ife ị na-ayọgharị ego. Eme nke sekere ya ihe ayọta ego ebe a. Eme nke esere ya eborote ego ebe a. Eme nke anụkwu m n'igwe ụgbọala ọbọsị. Ịyọtala ụgbọala nyala ebe na-achụ Pino Pino. Ifele adị eme. Onye makwu na ife iyi bido n'isi ruo n'ala. Imere ịyọta. Fisa n'anya. Ọ bụghị ya ka m nye chọrọ ngwa gị ego na spend. Gwa m n'ụmụ ka ego ne ka m kwụba ga-akwụ. Ego m enwe m ego m akwụ. Okay, ife aka Pino Pino. Bosina Angel. Ka m bịakwala. Bosina Angel. Ndị ọgọ. Enye m ụgwọ nwoke 3 million naira na tigoro n'ala. Okay, ana no so ego na state mmezoli ego nye 7 million. Ana m echefu dukwa echefu. Akura, latest model Akura ngolia 12 million, 18 na 10 or 22. Then ebe ko chere. Isi ego ne 22 million. Ka m gbakọta. Maka gịnị kwene? O ka m menye gị. O ka m ma akwụwa maka mba nene. Mmadụ a na-eme mistake ka m mere. Ị chọrọzi ka m gbakọrọ ya ego? Ka m gbakọrọ ya nụ. Ọkwa m sị hapụzi afọ na m na ya amụrụ aka n'ịgbasa. Chinye chiga m ego. Jee ka ị mara uru ya abalị onwe gị. Jee mara ife ya eji oge ume ayọgharịzi na ọgọdọ akpagharị. Jee mara ife ya eme onwe. Mmadụ a na-asịzi gị ndo na o meghị ibe. Jee mara uru ya abalị onwe gị. Jee ka ị bara onwe gị uru maka na ife ị na-eri agagharị. Onwere bi na-eje my inheritance okele olum yekie nyemnya onwere bi na-eje it's not your head my inheritance di man even na-ekwu okele olum ke okele olum na be okele olum as a first son and your only son n'obodo a so fun nwe muta omo robu papa imali felom imali na ni na enwe n'obodo a nwa ihe ke ozo na akọ nyemofu kelwa ntoka di kedi be meseno all of a sudden it was your inheritance again na okele olum. Get a message. Much I won't want. Hey!
only family. Oh, need to go. I me one point. What's okay? What's the channel? If you take invitation, to other only on the manager okay. A couple. We all okay. Oh, ntu. Oh, yeah, it's a banco. Don't want to a banco. Mana, what's the wrong about your father? Papa, even now when you get out, Imano get long as their first son and your only son. So for me, okay, my name, my imagine. About the back is what I am. Come what's that? If you need them property, what I want to kill my yes, Papa. Oh, I can't get you with it. Okay, walking out the man. Okay, walking out there. It doesn't want to see fair man now. It's only with me, Megan. And what's that? Get it out. You make it a let back come. Il est pas cam. Il est pas cam. That's my knowledge. What you know who first son England and your only son. Il est pas cam. You say take up to Mona. Papa, me say take up to Mona. And what's that kita? Oh my buntu. And I'm adu. Papa, I am adu. Me dey grono dia no buda. Ma what's it now? Ana bogi ntu. Ono mu abu bakana. Anu mama. Anu amu oge. Akwa mu na no na. Afu no, aga chokwa na ife aga this boy. Ife abaraka. Eh? Kedi ka ngesu nwa nwa no ka biko. Uche na-abịakwa na-abịa echefugo m obi m adị ọzọ ya nwa na-afụ iru gị mgbe ọbụla ọzọ iru gị ka m na-eche maka ya iru Pino Pino ebe a ka obi ndụ fast forward Pịa nwa m ọ mụ ka ị chọta ka ọ pịa nwa m ka ị chọrọ bịa odogwu ka ilie na ya ka ị na-ala m ịtọ ị chọrọ nke ndị ichie ji wee kpodo gị ajara tụwajiri jide na ịma na Pino Pino ka nsị ka m bịafụ mana ebe ọ bụ na m afụgo gị asịzi ka m pịarị gị ya direct akwọtago ka ole gbubazi n'oge Okay, ị chọrọ ịga straight to the point. Straight to the point. Ngwa gabazia garakwa n'azụ nke ibidozie straight to the point. Mba ọ wetara ife nne a na-ekwu ka mụ na gị karịzie ama ntụma Okay, ka ịfụzi ya bafa Chief Akọ Odogwu Odogwu ịma na kemgbe m bịara abịa gị na ama aga m bịa nnọọ ịma na na-aga na-abịa na-etinye arụ na-agbapụ akwụọtago na onwebe ife ngwa gị gbasara ife na-eme ya ka m sị ka m gwazie gị ya face to face based on ịhazie ụmụ ife ndị a gasị need list nwetago eji agba nkwụ ka m hazizie ọnọdụ asị big ntu na-adụ adụ odogwu ọmụa ntu na-adụ ife ọmụa ya Pino Pino nwa m masịrị gị ife ịbịazi kịta ahụ ka enyezie gị akwụkwọ edele ife ndị ya ya eweta mgbe a na-agba nkwụ yes sir ya na ịbanyegoro n'ife a na-eme ife njikwere ajụlụ ka mma ma ịbanyego n'ife a na-alụ bụ na ofu ije anyị na-abịakwa ka nna gị na-abịa ka mmalụ ma ọgụnwa ka nna gị chọọ ịnụtala nwaanyị ka ọgụnwa chọọ ịnụtala nna gị nwaanyị ka nna gị ọ chọọ ịnụrụ nwaanyị ka mmalụ na Chief Akọ ịnọkọta eko eli akọ eli ke ụdị akọ ị na-akọzi ife ịkọta ọkwa ife anyị ka ọkịta kezi ụdị okwu dị ife a ị na-emezi ife ndị mpa ọ ife ndị nna ka ị na-ekwu maka ya ọrụ nwa gị Pino Pino ka a na-ekwu maka ya ọ Pino Pino na Pino Pino young boys na nwa for you nwa mụ na ya dị n'ọgbọ na nwa nna adịrị sexy all the time ịmara ndị very very busy mana sinsi nwa gị nwaanyị Pino Pino ji etinye arụ abịa bịa dị less busy anụ maka nyanwa ịnọkọta eko akọ m ndị mpa m efu ngwụlọ anwụ a na-ekwu mgbe anyị enyi ya nke ị bịaba kịta nna ya anwụrụgo ya nna ya anwụrụgo ya na nwoke m anwụgo ntu
amụkana m na ịbụ okolobịa amụsiri ike n'obodo anyị a mana ebe isi na ife nwa m masịrị gị ma ka m makenelụ n'ọnụ nwa m okwetego na ọ ya anụghị pee nwa ịmakwana na nwa gara m ọnụ n'aka ya nwa mmelụ presọp wee tụba nne ya ime ka mmalụ na-akọkwa akụkọ ndị old school na-akụ na bandas well na-abịa na 21st century na a na-ekwuzi ife fesi na face to face ọ bụrụ imi first come first serve na nwoke na for you em list ka m hazie ọnọdụ na fast forward onwe gị ịma na otu isi abịa ọ nwekwe ndị na-abịa otu a mana since anyị ji wee na-abịa nwa m ọsụnugo oyibo ọ na-asụ oro Maazị ife akọ chere ka ntị gị na line eme ọkwara ife asọ mụ na agwa ife ọ na-asụ over the bar na mba nụ ịgbalie nye n'oyibo ndị ọzọ ife ọ na-achọ ịkọwara gị bụ na over the bar ka unu na-agba ife na-achọ ịgwa gị bụ ọsụgbo oyibo maka ọ bụrụ na ọ sụrụ ala gị over the bar ịma na afa gị apụgo n'akwụkwọ mba ịga na di ịghọtara ife m na-ekwu ọmụọ na-agwa Pino Pino ndị agha ewepụ na list ọmụọ na-agwa ndị agha eti over the bar mụọ na-agwa ndị agha agba boot na-asị gị na ọmụ na Pino Pino na-alụzi na nwa bụ ife nna-eli na nwa na-adịlị sexy all the time dịkwa less busy ịbụkwa nwa amụsiri ike n'obodo a mana ntu ya dokwa ego anya ya bụ nwa gara ama ọnụ n'aka nwa abụkwana nwa megide press up tupu wee tụba nne ya ime ka m gwakwa gị nke bụ eziokwu ọkwa maka ikwu okwu inyeghị list okwu doga anya na enyeghị list chenji ada ọkwa nwekwa ya na-abịa na nwa m na-enwe chenji mgbe niile nsogbu adịrọ anụgo m ife ikwu na nwa m mma ajụ ya ọ gwachara anya nsị m na ya ekweta nwa na-enyeghị na list nwere nsogbu ị bịara na achịla akwụkwọ chi ozugbo na what else can go na ị na-postpone to this marriage I'm what else go talk in dress you up what I go daily sexy I'm less busy now what I go you compile jacket ka m bịa welie you what I go biko ma say so nwa m ka ị na-ekwu n'okwu ife a nwee mma na ọ gara ama ọnụ n'aka ịmụkwana nwa bụrụ moto anaghị akịta na ezigbote venza kedu ebe nwa nọ Chidi Chidi nsogbu adịrọ ya dịbagodo nna ahụ mmakwa na mmanya ka jụrụ oyi mana o tega aka anyị nwere bụ ọkụ mara m ife ndị a na-eweta ọkụ na mara m ife anyị na ha na-aga aga mana echekwado a sị ka njikere ya keke ise jenife gbasalụ Pino Pino anwụ nche niile na-esogharị nke soro ya gbara nke soro ya gbada ife na-eme ị na-akọzi ka ọ na-ịmụ azụ ị na-akọ ka ya asị na mmụọ nsọ abụ ozi Chukwu ịmakọ etinyego m aka n'ọnụ mbụ ụzọ maka Pino Pino mechie ọnụ mechipụgo ọnụ ọ bụ na ị na-agbari ọfụma nwa akara isogi sense ị na-agbari gbagaba ị mara ife ị ga-eme eme sọsọ obele okwu ka ị ga-agwa ya sọsọ obele ife ka ị ga-emekwa ife ikwuru ozugbo ife na-enwe ọkwa ife ọ bụ n'ime a na-anụ ka ife ọ dị gị kịta akọ gwara anyị a na nkwa Pino Pino nkịta gị ka okwu ka mmadụ a sị ife onye na-amalụ ọjụ esi akụziere ya mana ị ga achọ m ka onye ọzọ nụ ya ijekwulu ya kwere anya nkwa na ịya anụ ya ife ya kpọ ya nkwa na ị ga-anụ ya chọọ ring gbanye ya n'aka ụdịrị nke ọsọkwa ya bụrụ ọsọ ya bụ n'okwu chi bọtụrụ ebe na ebe gbanye ya n'aka ka ọ bụrụkwa na ikwe gị nkwụ ọnụnụ osobe ya ozugbo ya mfụ ndị Hausa a na-agafe na ọ bụgodu nke 150 ọsọ ụdị ya bụrụ nka ndị wọda na-alụ ịgbanye ya n'aka kwere anya nkwa na ịya anụ ya okwu akwụkwọ Gịnị na-emesi? Echego n'ụzọ mmanya na anụ nchi gị ịmụ anya n'ịmọgwụ okwu ụmụ nwaanyị ebe anụbeghị nwaanyị nọ n'ebe ahụ gbara ka ife na-agafe na gị ya na ebe ndị ọzọ ebuli ya na-ekiri ịma ọnụ n'ime ndị niile na-achọrọ ya n'azụ n'ọgwa bụ onye kacha wee dị yọng n'ime na nke a na-emezi biko welu 1 bottle n'isi m biko enwechiri kwụ ụgwọ
Si a na nnukwu ọgọ nwoke na ebe a na-eche. Director na direct film. If Igbo go need that. Oh, that guy. I've heard a lot about him. Hey, you found out. Oh, keep your buying on to Man, no good to that the rocket and for always achọ m ịkpọgịpụ akụ ka nje zuo gị nri achọkwa m na ịdị eri nri mana achọrọ m ịzụzi gị nri nke mba m zụti ya gị ikwete na ọmụ chikwa ịbịawa kpọrọ ụmụnne gị niile ị nwere ike ije ma ikwu nne gị ma ikwu nna gị kpọrọ onye ọbụla bịaba ma ụmụ ndị ọyị gị niile bịaba maka mma azụ unu niile na onye nzuzi unu ọkwa onye bi n'ọ na-agba ọsọ. Really? Well, I'm on the Chie kwado m ọtụ ọmụzikwa ka o si wee dịrị asị na ego agwado na aka m ya nzute nke nna m tikwuo onye ọbụla na-eri ife okwu ga-amaka nnọọ ịkali okwu yellow end problem man. I'll be there. Ka m gbajere ka nje kwado ọfụma mana Igbo bekwana m ebe mma pụta wee ịma na ọ na-abụ mfụrụ amụma niile a na-amakọ ezi afọ na joint kpọkpụkpọ na ebe a na-akpadịsa. Oh, okay. I don't really know my way around, but I'm mad question. Biko jụọ ese ọ bụrụ na ibi na mmiri ya bụ azụ ya bụ crayfish nke iji abụ ife ihe abụ n'ọgbọ ma control ozi azụ na ndị ọzọ. You flatter me alone. No problem, I'll be there. Elozokwana ka nje kwado ofuma ịnwa na Igbo ya akwado ofuma. Abastamia. Amalicha. Iko kwa nini ndio tena? Akui mana hu Pino Pino nyanyari mu. Ya hu nyanyari mu. And mo na mi ho bu na mu me ka ho bu na mu wa win the love ya. Ya hu na nya kan na ya ko kotem. Edo so cash ku sapa. Iko ma nien na yo ke ga be Pino Pino fa. Sepulani yo yes bombo ya ma ko bu gini am. Ise? Ko mo ne mengish. Ishobaka walang mbia na ngam ha nhira akwa pụwa gaa n'ụlọ Pino Pino seburu ala na ayo Pino Pino maka ngị ntakịrị ngụ lepena maka m jigodo ka e mere ji nwanyị ukwu n'ebe ụmụ nwanyị ụmụ agbọbịa niile juru n'obodo enwere nke ihuru ya hụrụ Pino Pino na bụ ike ọ ga-apịcha ṅa ọnụ ọ ga-apịcha ṅa agwa Biko, ako makiwa na yangu nebe Pino Pino no biko. Ah, sema. Ako makiwa na yangu nebe. Sema.
Papi! Papa! Hey, this man. Papi! Kisi yo? Kisi ki mo ngodo? Kisi ne men? Eche ma kwagine we ba na eje tata. Look at this man. Umuazi arapụ na m ka nzuo ike. Ọ dọkwanụ nke iko ya adị m wee jee ife a. This man. Papi. Papa, whether you like it or not, you're coming with us. Papa, come inside and point. Please, Chuchu, go hurry up, I beg. Give him something nice to wear. Then you put a new wear on and then you have to get back. This man, I don't like it. On a one. Oh, yeah, can I phone? Oh, can I phone now? Because you go on a balloon. Those go up, Papi, Cobos. Yeah, now what I wow, this is one. I forgive you. It's kitchen and I don't see that. On Eli, I didn't change. Oh, Eli, I didn't change. You're not there. You know, kind of time. Oh, yeah, man, no see so no. Why fuck I just a matter of coming solution where they are? Can you hear? Do matter for the eh? Pino. Can you do DJ where they are? Papi, ke wanu nke na ba mu ba kita. Ke ki za ba mu ba. Na ni na kwa na kara mi kwete ni okwu ya. Obiri ihe na-ekwu. Eh? Ihe na-ekwu ni ije anyị je na-egosi na nyewu nwoke. Ị na-eme ka ọ kwete na ọ chọrọ ịnụ. O fi na-eme ka ọ ghọta. Ịkwara ụdị ififeli imenyere n'iru. Eh? Ka nsịsị na ị gara m ọnụ n'aka, asịsị gị nwoke ọbụla bịanụ gị na-eme ififeli n'iru. Nwoke ọbụla bịanụ itenye ifele n'iru, nwoke ọbụla bịanụ itenye ifele n'iru. Ke ụdị ihe dị ya? Achọkwa m dị ya ahụ. Achọrọ eduzine m wetu ụdị ya ọzọ. Gege nwoke niile imegoro ihe n'obodo a. Nwoke niile nnọọ nke bịanụ ijide gbọ ya ka a na-agwọ jugbo. Gbọ ya ka esi agwọ abacha. Gbọ ya ka esi agwọ fịọfịọ. Oya ko ji na ba mu mba. Oya ko ji na ba mu mba. Adi ma like ka mmadụ na ba mu mba. Ya bazikwa na mu mba ọzọ. Ona like you na why no. Ka go fit na. Ona ba mu mba. Gozi na why no. Esse cara sabe que você é, já você deve ver office. Pino. Que yo? Que eu video na behe no. I've been thinking. Since I bere ba bia kuche yo okwu. Rap one no na neme no ka adi ma mi yo. But you know what ba ma. Is you. I'm tired of all this, you know. So I think it's time to put an end to this. Where are we going? If I know you have good happy, can you just see make a win at me? But you know what? Jackie said, "No, Kenny, and I'm going to this regarding me." Now I want to play Pino Pino. Say happy. I want to have a meeting with them. I'm not a bank. So bad, don't get me. Get me up and drink it. And you call thank you. Ọkwa mụ na-egonye onwe m nkwụ, ọkwa mụ na-egonye onwe m akwa. Ụgwụ nọ mụ na-akwụ, ụgwụ nọ mụ na-akwụ. Ogbenye dịbụ mbụ adị. Ọkwa mụ na-egonye onwe m nkwụ, ọkwa mụ na-egonye onwe m akwa. Ụgwụ nọ mụ na-akwụ, ụgwụ nọ mụ na-akwụ. Ogbenye dịbụ mbụ adịọ. Ụkọ ọnụ! Onye nkwụ!
ma no buda boye nku. O de ne na choki na. E bude bije. Ke na chom. I ma na egwu na atodu nzube. E cho ije ngwa ogwu ego. O ko nu mu wa nzube ke ji iwu ogwu ego. Na giri mezi. O ka ikuzi ru mu jo ka na akuzi ani. E ba na na agunu to nku. Ka nwelu je nke Pino ha. Uze ba o na ji ofu ha ji awo. Pino to wa ji o ju nwure se Pino se nwunye nkem. Anu ohia. Idiot. Nkuziere gị ihe ị ga-eji agbado Pino. Ya ka mụ agbalụzi aka m. Idiot. Chelu oguru ka ji godugo. Ni nwere obi n'ebe Pino no. Ala bụ Pino. Mba. Based on logistics, Emesia, ị ga-afụ Pino na be m. Sọsọ gị nwe anya eji afụ ihe dị mma. Ama m ihe dị mma. Nkuziere gị ihe ị ga-eji eji agbado Pino ka m gbala aka. Idiot. Ụkọ you idiot. Get away! You will miss with idiot. So, all you want to know now try to get everywhere. Get out! Hey! Ụkọ Lai Chineke ga-akpọgọ ọkụ. Ị ga-ahụ ndị mmanya a tiri nwụọ. Idiot! Get away! Kekimena. Manotana. What is you? Today again. Ota kai maka problem mamuna. Idrawe. Iya joro. Papa, chepa nko chao. Ta ka mmemme Pino amu elie today. Mbo ebuli Ene chago ma anya bi fefona. Oba ruru na mwa je bubo oge. Maka umeme eluria. Onu nwa bụ ụmụ ikolobia ma ifunu ga-agwa Pino. Ya nwa adalie. Mana aga afụ na mbụ okenye. Kedu kwa n'ebe mebiri amama njakịrị. Nke nji amala aka ọnụ. So, ya ka nji na chance ka nkụpụ. Ka nkụpụ ọka mma. Ọnụ gara mma. Isogona. Ọ bịa gị n'arụ. Ịghọta? Ọ dị mma otu ime obe. At least ka ndị humble nụ. Boy, ka dị humble for once. Yes. Ọ banyere. Onye ahụ ife a na-ekwu maka gị. Imife men, papa. Isogbu n'onwe gị. Enu? Ife ndị men bụ na ihe ejemal na ihe sikọtara ụmụ ife pepe soup agasị. Ịghọtago? Maka na obere oge na mmedi Pino tụda. By then, ọ ya bụzi ya dọta ya n'ụlọ. Ịghọtago ngwa na ọ ga-abụzi ara gịnị dị? Ha fada ya n'ụlọ. Papa, adịghị gị sexy, ịghọtago? Ya na-akwụli ya sọ n'aka, ọ ife na-eme, gị na-ebecha ka ngazarị gị ije ndị nwe osentu, ije ndị sexy bee. Adị, biko etinego m, ya like ya, kụbara m aka anyị nụ. Nwoke a. Unu amago na ya echere ji ọka ebe ata. Onye ọbụla mere Pino nwanne m nwa wee mụọ amụ. Onye nwa ga-agbali ya mapa. Ozugbo maka ebido. Pino, ezigbo nwaanyị asadịgodo oke. Anyị si ka anyị bịa mara anyị gị, ịma na anyị akpụrụ ewu bịa nke anyị ji akpụkwa efi. So, sọsị anyị ji bịa bụ anyị bụ ezigbo ahụ. Anyị ka nji wee sị na otu anyị si wee bịa, ịma na ịbụ Pino, otu iru gị si wee kọtọcha akọtọ ka anyị dozie iru gị ka ọnwa ezigbo mma ị ga-achị. Otego nchọba nwa dị manganụ. You don't take. I be searching for you. Otego nchọba asadi mo yoko. You don't take. I be searching for you. Fortunately yo, we follow nwata dị mma. Amutata baby ya, baby na sweet papa. Baby get it something, nekana no nwata nwere something. Achalugo nwanyị, nwa bugo boyibo. Keke nwata makata mma. Ebuso bota anya no. Sisi brothers na if I'm on Pino. Slap na bla bla da man biko.
ọzọ. Na wow. Ịma na mụ adị m agụ egwu ndị isi, a na-agụ egwu ka ndị isi. Ị na-enene TV ya na-afụ ndị na-emesi ụmụ ife ka ọ ga dị mkpa adịghị emene patụ. Biko masị sọ. Enugo maka gotu ọkụ. Enube ya ka m budo ụmụ ọchị anụ. Ọ bụkwa nwunye ewu ọkwọ mpi o. Anọchi ka atọrọ gị ọchị nke mgbachiri na enugokwu maka ka wọ ọbụkwa efi ndị Fulani na efi Igbo iwe ọchịzie na Kebụsị gbata ya na Suzu si baba na if I'm Pino Pino. Pino Pino. Inanya ifuna nemi ego. Olecha container. Ego ni asugo ego. Go me be so ndi ana eme ebe gbagiri egwu ma nke si na ọ na-eme ka to ọkụ ma okoro maka mmụọ. Even si ka ngwa go if I na like. Okay free ayi na-emebe. Nya ka nchọrọ ka mmele gị. Nya jogging. This not dog. I'm to carry it like okay, yo. Okay, yeah. Because can I boost the button here now? If I'm gonna come on, so boys, if I'm gonna pin up. Nah, you got from that guy that I love. And I'm with go to work, can walk, the mom, daughter. Man, I'm coming to film with a container. Yeah, my son. Why not? Okay, let me fit what I got. My kid never can get from daughter. Just go with first step on there. Okay. You got to talk to now, eh? Remember, get George, eh? Can't go to look at my own set. Eh? Yeah, yes. Hey, Susan. I'm going to have Susan. In our boy. China. When I made music, I'm with the China, the China. As in, I'm the China, teacher, who is getting too far. Chawarumacha, Niga, Tanchankota. Chivo to Frumonasna, injury too far. Who is getting too far. Each of Capria. Chawarumacha. Come on, sit up, and I'm going to play your mom. Penonwa. You might get them live from time. No map without any kind of good dog. You want to go by Mbolo can water how Kaya. Pino, me no paper. By good car first. Yeah, my son. Yeah. Hey, Susan. Susan, son. You know why you're both on this moment? Pino Penalicious. Asa. Imana umuikolobia bia ebe ano na ezuzu yale. Snatch ka baga mo mbuko obu. Pota go e to me ya iyo. Opuri ifa bia. Ncho ka emu amu amu mitum na me ge emu amu. Maka gini, maka na mal na dey sexy. Ana o maka ngo. Ka nji bia na dey less busy. Ime ge emu amu wo beloku. Akwata go. I'm in a sexy mood. Yeah, I'm only Mulamu. Money go problem now. Jam package your mom can you by sexy babe. Pino. Yeah, keep will you get out by Bob Risky or what? Okay. Pino. Come with you. Penalicious. Look, if I'm only living in a black town, eh? Anyway,
Follow me, I think of you every I don't need to Honey baby, oh my Jeko. Tomato Johnson, hey, Ogi Woma, pure no mango. Biko, most beautiful. Asa, Chisena, I walk on and enjoy baggy cheek. And I can bag it talking to because if I follow Mimi Mopim. Sad, Robin. I can't see queer. Come, they make it easy. You could wiggle. Yeah? Pino Pino day we see. Pino Pino or this game. Chireko. Choni so Jebe no wine. Eje no Pino Pino. Pino is on the Pino Pino Brabut. Eh? Much I want us can go. I need Pupun the Dendo. You need Puku and eh? I need Puku brand new de Kagi. You need Puku Bonjo to Kumbana Clubel. Oi Fabiale. Because Chegolo can go because if I know all girls in my immediate, in fact, my finishing. On one thing I was share. All girl number one now, one Jeko, Achalugo Wanya, Biko, Nambuchalegi, the tau, beam, wow, because I didn't there. Thank you. And I can was egg. I chose Mungi. Eh? Something mancha. Mana, I'm going to name give some that now. The less busy. As I'm talking to you, Nana. You know, one is to walk less busy. Even I'm this come that busy. What I go, can was in Kewo. Come. If for Shady with my new papa. Is it? Shady with my new papa. Mancha. No mistake, Opele nwa. Ka icho iji omele bobo. O de mama na. Obere nwa ma no na emezi ma. Mba, ya bigger than that. Icho zi mezu do mistake anwa. Opanyero na. O munwa. Ya de mo gno so. Akwe ba no kita. Okay na becha check am package yo nwem. Ndogoro nwem no so ke man na. Ndele sexy. Omacha. Osangwa kamara de sexy na. Ah, Chidi de mama. O de mo na eme me tomato. Biko, Nede no sona. Can they be sexy? Oh baby, oh. Hey.
I was from my car. I was there on. Baro. Nno nke a ijele ka ndị amị wee na-ekwugote ọkụ ahụ na nsogbu dị. Nna anyị nsogbu adịrọ chacha ihe mere na ụra m bịa ka m duru nwunye m wee naba. Biko nna iwe ewenaghị akpụkwara m mbọ ka m ma agba mana ife niile mekwere gị n'anya. Pino a na-ekwukwere maka ihe sogbukwenụ mkpakana wee nabaka dịka nwunye ya. Ọkwana mkpakana ka ọ kweta o nwere ife m agbafọrọ ya maka ya agwakwara nya na ọgụ nwa ya anụ ya na agwa nya na ọgụ nwa kwesịrị ịnụ ya mana efuzini ka ihe niile si wee nna ife mere bụ na ịghọtarọ ya kwara ịbụ nwunye ya kwa onye na-ekwu maka ya dọrọ Pino ife emebenụ ifrozi na eziokwu apụtara ya Chugo ihe bọgoro n'nwa igwe ife a ịbọgoro ya nya ịbọrọ narị ya ife a ịbọrọ na o nwekwe n'ife okwu ka mmalụ uche gị ọdụkwana ya ikweta na ya anụ ya ọ sị na ya chọrọ ịnụ ya abọrịbazi ya otu nya bụ ife si wee dị nye nke a n'onwe ya ọkwụkwọ akwụ n'aka m ife njikwa na-ekwu ife a bụ na mmenye n'ụlọ ngozi okwe na ife na-eso ngozi eje maka na akpịrị na-akpụkwanụ m nkụ nna ya esogbu na ihe menụ bụ na mma bịa ka nduru ya naba ozugbo ka nna m jem biya aka ka m okwu gba n'izu na nna m kwu ha n'ife mmebe ọ kọnfam ha ya oge na-aza ngozi ya ada adịrị mmere ngozi nwa ọkwali ngozi ọ dọkwara gị ọsịsọ mana ọka ịmalụ na nwaanụ nwa ọ kwụsịrị m ike n'aka nsogbu adịrọ nne ijekwa ịgbata onne ebikwe n'ebi anyị abịafụ m ije nata na o mere na ego n'isi nna Mweze akpịrị na-akpọkwa m nkwu akpịrị na-akpọ m n'ọkụ ọ na-egwu fabụ bagon chemechi ọnụ ụzọ mara mmeji wee kpọọ aka na nwoke ọrụ kwesịrị na-alụ m nwa na-alụsịrị gị ihe ga aba na moto ma ma mmanya ya natakwa igwe ma ịnatawa na obi eze na ndị be eze emesịa batakwa be m ọkwụ ya bụ na ife akụ abụrụgo obi na-akwụ eze Pino egbugoronu nke ya esowenu mkpakana Chiogo esowekwuonu nwa eze ọrụ ya bụ na ihe niile adalikwa eti ọ nọrọ ọfụma ọ magburu onwe ya akwakwana m aka nwa gị etinyego ụmụ bọysi na nnukwu nsogbu ọ na-alụkwa ụmụ bọysi jankala ojukwu ụmụ
Bryce n'olu papa ya mere press up we moya imana ona boya pinwa mana Bryce na boya ya Pino Pino ifene wuzipu Pino Pino the latest news kupa Pino Pino Asanwa veke, mwa bodo Igbo, wata rusango. Pino Pino mwa, asanwa veke, wata bodo Igbo, wata rusango. Asanwa veke. Asanwa veke, Pino Pino mwa, asanwa veke, asanwa